ọra na-eze onye nna n'onye egwu Okongwu Dibia dịrịsị ebe ife na-adị ya ọ mụ na nwa mmiri nọ ịma na-ekwu ekwu si na-adị ekwu a na-eme eme ka ọ hapụ ịda efu efe ụmụazị ụnụ na-anya na dis vidio na-ana play on background ya niile ụnụ ka you people can still remember mgbe m bịa sị onye ọbụla ịha na weta ka eje na mmiri chụpụrụ gị aja ife abụọ aja afọ m na-ekwu okwu nke a bụ ofu onye n'ime ndị a ga-eje kwalụfụ plus ndị aka ya akwakwa ibufe ụfọdụ ndị akwa akwa ọ dịsị na under this video phone na dey play aka na akwa tata bụ day 3 yeah the third day ọ ka for almost 7 days to go ndị nọsịkwa na my page akwagoro ibufe ya confirm kwa na ọ bụrụ na Okongwu na-ekwu ka nọ ife nkwu ka a na-eme ọ bụrụ na ejegolu gị bụrụ ya na ya dị nkwa na comment section ide ịghọta and gekwa ntị aka na-echetakwala ụlọ ife ọ gazieri cheta na onye mere ụlọ ife ọ na-echetakwa nwa bụ Okongwu nọ na-abụ onwe ndị na-abụ ọdịrụ fa na njọ wee cheta ọdịrụ fa na mma ya echeta ọsọ na njọ ka a na-asị okwu ịghọta wee sị na ọrụ nya bụ aja na ọrụ mmiri ka na-aga nna anya na ya obere oge ụcha nna ebe a emesịa so ị na-ege ntị ibe na-achọ ịgwa ụnụ bụ wetaba na ego aja ụnụ ọ na-adị mma ị na-achụ aja ọsị anya bụrụ biznes ka ị na-eme ọsị anya bụrụ ọrụ oyibo ọsị anya bụrụ na ịkpatagwa ego bikọs onye bụ ọgaranya echi wee ike pụta taa na ahụ bịa onwekwa ife na-adịgo mara amalụgodo n'uche na ego afọ ịkpata na onwe ndị chọghị ịkpata onwe ndị na-edeghị ka a malụrụ nke ị ga-edebe n'ahụ ịghọta and asị na vum ka mma karịa statement prevention is better than cure prevent ya ife mmebi kịta ife mgbachi ife ogbo chụpụ aja na mmiri chụọ anyị mesịa afụ nke mmiri anyị ebido nke ogbo nke na nke akali obere ego obere bụrụ iwu bụ na ihe eweta 1 million or thousands of naira ọ bụrụ 10 15 20 30 mana iwe gị ịnyasịa mmụọ ife ike asị nọọ agụriwe agwa dị na ebi nwo na den na-ege ntị enyewa dibịa bụ o wee gbara ụkpọrọgwụ na aja ọfịa ọ dị ka onyinye chụpụ aja chụpụ ife ike chụwee usoro ife niile abụrụ ọgwụ ọbụla everything ka a na-agwọ ọgwụ onwe ife ị ga-eji obere ego mee onwe ndị na-eji 2 million 3 million kwụsị ọgwụ were obere ego mebie akara aka niile abụrụ ofu ịghọta so ife na nwere ife ọzọ mbịa ịbụ na ọ ka m gwakwa ụnụ na aja anyị chụ ka na-agakwa n'ihu anyị ka na-ajụ ụnụ na vidio ụnụ ya afụ nke a bụkwa ndị a na-akwalụ and a na-akwalụkwa ijekwa na mmiri nke obere oge fụ adị echi ya ọnwa n'echi anyị ejekwa na mmiri ka a chụkwalụ ndị tọdbaj taa bụ ọrịa ọlanaeze bịa nso taa bụ ọrịa ihe mere na anyị ejere na mmiri taa anyị emere ihe owuwu mana taa ka anyị azụ ndị emere ndị mmiri echibe afọ emee na mbọsị nkwọ mee nya ahụ bụ eke taa nwa ana ogwugwu ndị a na-atụ arụsị ndị riri ego ndị mmadụ ka eji akpọ ụgwọ taa mana echibe eke echibụ afọ ọ ya fojuru anyị n'ego fojuru anyị n'ihe ọma ndị niile nọ na grup nọ na-efere Okongwu njegoro na mmiri more than mmadụ 15 or 20 njegoro na mmiri ọ bụrụ na ị na ebe a confirm na nwa mmiri chukwu ejego na mmiri nke m na mere m ana m akpọ direct ị nọ na-enene na-afụkwa nna m na-emere gị ya ọ na-aga and ọ ya agazi onye ọbụla ndị mmiri na-enye gị nsogbu o nwere ike iwerugodo obere aja chụpụ ya n'akụkụ megodo ife ime wee na-edozi ya ọfụma setụrụ ya fu ọ bụrụ na ị na-azụ afịa ngwongwo na ndị ọcha na-emere gị ọgụ bịa chụpụ aja anyị ebidokwa aja for 20 years o nwere ofu ihe nchọta gọvanọ ọlanaeze ihe a ka a na-akpọ ite otu ihe a dị ebe a ka a na-akpọ ndị otu ịma dibịa ụfọdụ ije na-eke asịnọ ndị mmiri na-eme gị ije n'orie asịnọ ndị mmiri na-eme gị e nwere ndị mmiri nwee ndị otu onye ndị otu na-enye nsogbu ije na mmiri 100 times ọ ya wọk ole si na ịgba ụrịa ite otu merie ihe ndị otu maka ụfọdụ ndị mmadụ na-eme ha kpọọ m ha na-asị na ha arụkata n'ọrụ mmiri mbịane n'ọnya ha fụ na ọ bụ ndị mmiri na-enye ya nsogbu nọọ ndị otu bụ ndị a na-agbapụ mmadụ ara ndị a na-achụpụ mmadụ na be di ndị a na-ebutere mmadụ uke ndị a na-eme ọ ghasasịa ya nke na mmadụ kwuchi ya ọya ekwe ome ọrụ na-akwụ ụgwọ ọrụ ga ya akwụ onye nwa bụ ndị otu ana m arụ ya ihe a na-abụ ite otu dị ya ana m arụ ya chie mmadụ eze nwaanyị sie mmadụ eze nke a ite nwaanyị dị ya ịfụlọ a na-amụ ya ugegbe na ahụ niile wee kpotuo ya ka kwụsị inye onye ahụ nsogbu onye aka na-akpọ ndị otu nke a bụ ndị otu m mere mmadụ ana m eme ndị otu
na-eme ndị mmiri na-eme ndị uke ndị otu a nwere ndị otu ọgbọ enwere ndị otu mmiri ha na mmadụ wepụta ụwa nwee ndị otu ọhịa bụ ndị na-eme ndị nọ n'ọhịa maka ndị otu bụ ndị a mụrụ ha na mmadụ onwe ndị ya bụ amụọ ha nwụọ n'ike ha ya apụta ụwa nwee ndị kwuru na ha pụta ụwa na ha mụọ ha n'ofu nwa ha nwụọ ụdị ndị ahụ nwee ndị ya amacha ma jie ya anụ ha nwee ndị na-eme ha emecha akpacha ego ya dị ma ha enwe ya eji eme nwee ndị aba akpacha ọ naanị iyi o ndị otu ije chụcha aja na mmiri ihe eji mmiri dị iche iche ọ ya aga maka iyi na ndị otu dị iche ndị mmiri dị iche mana dibịa ya amaghị ihe ọ na-eme ya sị na ndị mmiri na-enye gị nsogbu mana ndị otu udo dịrịkwu n'ọra na na-ekwukwa nke m na-ekwu ife ọbụla ị na-eme n'ụwa gbaa mbọ na-achụpụ aja na-achụwasị ọgbọ nke akarị obodo ndị ilo ka ọ wee nwee ike na-aga bikọz a sị na ọnụ na-eri eri adịgo kọmited kama ọnụ na-eri eri ya erigide kwụsị nke eri ga-eche ugbodo ige ntị ya aghọta ife na-ekwu ụmụazị ya dị ege n'okwu ịghọta ka ya pịsị na ịkpatagbo ego na ọ nwere ife na-eme na mgbosi oyi ehi iti ọya Naijiria ya adịghị ka Ghana bikọs ndị ọjọọ karịa ịmafe ị na-ede nwere ike ọ dị ka ọmarịcha nwaanyị ịfụ na-aga n'ezi na-atụ ike nwachasịla na-acha tọtọtọ iche na ọsọ na-ene ya anya otu ihe isi fụ ọmarịcha nwaanyị ahụ alaiki ya ka thousands of boys ifugbo onye tikwa ya di ya ka isi ya di ya kafa si ya di ya so ada agba ka achụ ife na-ata alụ secure yourself ma ọ bụrụ na ịkpatago ọ bụrụ na ịkpatabe tinye ego ka asụọ elu ụzọ wite obere ego ọ bụghịzi nke bute na efe anwakwa bụ ọgazieri ya na agbakwa ya ọ na-alụ ọrụ ndị mmadụ ya na-agbadokwa ndụ onye ọlụsi anya were afịa gbado ndụ ọ ya abụ ọgazieri ya irie sọ ọzọzi ya abịa na ya bụ times 10 nke Okongwu na ejekicha ịgba ndị mmadụ ndụ afụ m na ihe a na-eme nọ Chineke nyere m ya abụ m orishị ayọta m na mmiri so mbịa chekicha ụmụ ụfọdụ ndị na-akpọ m ọ bụrụ na ọ bụ ndị ya weta nwa ego ịgba afa mana m na-agbara ha afa ma ọ gwaghị ya eme wee nwere onwe ha maka mbịa gbaba ndị mmadụ mmadụ onye ka m ma agba ndụ ọ bụrụ na iche ka ihe eme nwa mmiri ma ọ rụchara gị ọrụ ọ dịrị gị mma mee ya ịbịa gbaa gị ndụ afọ ya adịrịrị ọnya maka ọ ya emejọ mana iji aka gị sụ ụzọ isiri gaba ifo ịgaba agaba ka ọ ghara ibizochi ya aka m mma ọ bụrụ onye m na-agba ndụ ọ bụ na ọ gaziere gị erie naba marakwa na mgbe ọ ka dị n'ụzọ ọ ya akpọkwa gị ọzọ ichetazie azụ because of need disappoint go na nke emere eme and ebe ọ bụla ijekwara ị gakwa na disappoint ọ ya agaziri anya so ngwa biko ndị ọma na-ege m ntị ndị omenala gbanụ mbọ fụ na unu na-eshie this video aja ka dị on echugodo aja mmiri ga-akwụsị on 10th of this January on 20th of this January ịghọta obido dị anụ ikepụrụ ndị mmadụ ọgbọ nke abụọzi nke si iweta 150,000 1 million nke nọọ obere onye onwe na ịnweta ekegodore na ncha kacha acha onye ezi nsogbu anya kede arụsị agba ọta efe onye ezi nsogbu mana this one ọ na-ekwu na a ga-ebido on 20th of this January kwụsị on the 30 ending of this January then ọ gafesịsị anyị bịazi ọzọ agwaghị ezigbo ọnụ onye ezi nsogbu anyị eke arụsị agba ọta efe ọ bụ nọ ndị ekwensu onye ọ bụla ọfụ ya bụrụ onye ahụ ya agba ọtọ na-aga n'iro onye ka na-akpa arụsị agba ọta efe ihe ebu n'aka ọ na-ere aba ka eji akụdi ya ọ bụrụ na onye amụsụ si na ya naanị ya bụrụ ọtakịrị ya na ọ bụrụ na ọchịchị na ya apụ na amụsụ ọ bụrụzi ọtọ bụrụ onye ara na-eme ọkwa onye ara ahụ mana ọ gbazi ọtọ mụnwa nwe mmiri ya gba ọtọ wee kee ya na ihe nwute mbụ mgbe ọtọ kechara gị ọgwa fụrụ m na Facebook nke mba ọtọ onye ana m akwụkwọ mmadụ ara ma ọkụ mmadụ ibi mana nzobekwa gị zobe m onye na-asị kwadobe m maka aja amụsụ sumodie toluzie ka ọrụ masị na ife Okongwu adreesị ebe ife na-adị okwu ekwuru onwe ya gazie onye ọbụla na eze ya gazie